ya ugumba cheke bibide ori din ne gori generation go rie he ne kwere ge rie he kere go no rie otego rie go tagi re fufuro rie ge woro ba hom ngodi he di frog ne mere iji isa hu na ngugara na nguguku ebe ihe a na-achọ a na-akpọ gị kwakwekwala ọwụkwa ihe a na-achọ nke a aima na-agba football na mba ofesi ka nwere ihe a na-achọ ọzọ enubekwala akụkọ ịmala ime nrọ echi ga-aka iwu ihe mmega ụmụ nwaanyị niile na village ka gị chọ ka edeba gị na onye ga-emeti ọ bụ idebe aha na ndị agịda ga-eli gị na ha otu mgbe mama Ugwumba ka na-akpọ gị gịnị lee anya ka ngwa gị elee otu o si gbasata m now ọ bụrụ ịkpọpụta ihe ebe a na nsogbu o diri nnabanya ngagba gị ebe mama Pikolo ọwụ gị nwa nwaanyị hei echekwa isi nwaanyị a wee enyi nwaanyị igbekwala ncha ndị wa ntị gbegbe ihe ha wụ anti gbegbe ekakwaraka anti gbegbe ekakwaraka icha ahụ siri were kere na kenwa akara na keta ta tikogbo ya n'ihe me ọma nwa ofesi ya iwe amana m president Oliver na o ji ihe maka ọ na-akpọ m na phone ọ ghere karọt enwere ihe ọzọ m ga-eche n'ahụ ha ihe niile gbasara ndụ m na-awụ gụnwa you have occupancy my life ana ya ekwentị ka ngwa gị ị ga-agakwa mmegharị ihe niile i mere ma ọ bụrụ na ị chọrọ udo n'obodo anyị a ekwere kwuo n'ọnụ gị a ọ ga-eti gị na nsogbu mgbe a na-akpọ ihe a na-achọ mụ akwa ya gaa abroad klọb ọbụla akpọ gị ga-ekpekpe ikpe ya nwa ekpa ga-egbe ya nwa ekpa ihe na Pikolo ga-akụziri gị mụ na onwe m enwere m teaching department n'ime ndụ enwe coach iwu hụ coach ọ naanị Pikolo wu coach ugbu a m sị ka mkpụrụ ndị ụmụ okorobịa ọbụla ntụrụ na ahụkwara ha gaa abroad ndị na-agba bọọlụ anyị mara ihe dị ka Tupac India Mill of Uganda mụ na ya gbakọrọ bọọlụ ekene mama obodo ebe shukwu gwa ya bụ gwa ya jeje zụrụ ọkụkọ iwe gị ote ha ma ọ bụ isi mpe widows secha m nwere fọkọtị nwa ya asabụla ọnụ ele ka anyị kwugokwu oke ego gị a nwere bọtata enweghị m n'aka ndọbọ ọrụ klin kwa anyị ndịkọ one time sọwara na-agbago gị hụrụ nke ọsụ nọ n'ihu a maka ewere m pawuda nya ya nya shee ị mara lele yo nọlọ nga nya ị nwere obi kụọ maka n'ihu my selling point akụkọ lee ma ya n'ọnụ ị chọrọ ịdaba m n'ọnụ anya mme gị ihe fimeke ọgbọgwụdụ portfolio ọrụ dị portfolio ma atụ abịa m ebubushi were ya ote onye otu ụkwụ ego wewe m iwe wem ya egwe ipe otiti what doctor are you ma m lewe ebe nwe m lecha sị ihe mmụ wee disease doctor iwe agadi nwaanyị elesi m lere waya 15 5 of blood only ndọgbọkọta lewelegu nnelegu enwere tumor of the womb mmega toto ozu meto oro na nke moda moto me prakati ngwa me kwele prakati moda gaga pakatara mozu mo tune ka kpọ no ya go na agbaka nkata ihe jiri ka anyị ga-akpọ eze ije anyị kpọ eze anyị gwa ya ka ọ gbatakwuru anyị ọbara ebe ọbara ndị etigere ha n'ahụ agazibeda ha ahụ bibi kielo hala kwa garaizo bibi Maria biko pụta ọsịsa okay ngwa ya Dorcas my name is no one Dorcas people call me horrible fucking you I call my fucking you shingaga go le I want you me him again if I'm a house kapanganya because I told you that I like you. I wouldn't have just someone that like a really. Jam, Zami. I like him. I don't know about maka Chineke ara na agbago. Ele hine so grem nazu. Akwa gwala go happen maka ni we the head kro mo nkata na ehu. Nkata na ehu we the family relation. I make na agbasa chira na eke.
Look at you. Some boys like na I will get but I cannot put my hand in bullshit. The cast the walk on nonsense. I'd rather than I feel like I'm not going. Hey, etekrala m si onye ara anyị. Ama ekweta maka gbapụga n'obodo. Chena ọ na-anụ gị onye maka esi eme nwa mbesan. Ụwa ke m ka kego njọ. Dem you. Ụwa ke m ka kego njọ. Oh, and my shame, I'm just like yeah, I kiss you, hey, I'm a dog, fucking boy. I love that.